ọhanaeze ikwunibe ndị ọma njem ọnụ ekele m unu oge erukwala ọzọ mgbe aha ji ewetara unu akụkọ iri gbara elu n'isi mbido TV gerenu akụkọ iri gbara elu taa akụkọ nke iri gọọmenti mba Finland akatọọla oku tigbuo zọgbuo nke sitere n'aka Simon Ekpa gọọmenti mba Finland akatọọla oku tigbuo zọgbuo nke onye ndu alaka otu Indigenous People of Biafra IPOB kpọrọ onwe ya autopilot bụ Simon Ekpa na-akpọ n'ọwụwa anyanwụ Nigeria mba Finland kwuru nke a n'akwụkwọ ozi ha zipụrụ ndị nta akụkọ n'ọsịsa ajụjụ banyere ebe ha kwụ n'oku iyi mmadụ egwu ahụ nke Ekpa na-akpọ na mpaghara ala anyị ozi a nke ha na-nye Kanụ nke ministri mba ahụ na-ahụ maka ihe na-eme n'ụlọ binyere aka na ya o kwuru sị Finland na-akatọ tigbuo zọgbuo n'ụzọ ọbụla ịmaja mmadụ ịkwado ya ma ọ bụkwanụ ịgọtara ndị na-eme ya n'ihi ihe ọbụla nke a na-eso okwu nọrọ n'ụlọ nke akpọrọ sit at home abalị ise nke Ekpa kpọrọ n'ọwụwa anyanwụ ala Nigeria n'ọnwa Disemba afọ 2022 akụkọ nke itoolu ahụla ozu onye nta akụkọ ahụ ọnụ na-aghọ nkọ na mba Cameroon dịka o furu kamgbe ụbọchị Tuesday otu onye nta akụkọ na-arụ ọrụ n'otu ụlọ ọrụ redio nke mba Cameroon furu efu kamgbe ụbọchị Tuesday abụrụla onye lara mmụọ dịka ahụrụ ozu ya ka ọ dị ugbu a na-eche na o furu efu site na ntọrọ dịka enweghị onye hụrụ ya kamgbe ụbọchị ahụ Martinez Zogo bụ onye isi ụlọ ọrụ Amplitude FM nakwa onye na-ahazi okwu na-amasị ndị mmadụ na redio ahụ bụ Mbutulaj bụ onye ji etu esi ewepụta ebubo nrụrụ aka na nzufu ego wee mara kwuru na ọ na-ebuso ndị ọgaranya nakwa ndị ọchịchị agha site n'ozi mkpughe ọ na-ezipụ n'ụlọ ọrụ Amplitude FM otu ọnụ na-ekwuru ụlọ ọrụ ahụ nakwa nwunye Zogo gbara ama wee sị na ha hụrụ ozu ya n'isi obodo Cameroon bụ Yaounde ebe ọ tọgbọ n'ala nkịtị ka ọ dị ugbu a ndị uwe ojii ebidola isi imi n'ala maka nke ahụ akụkọ nke asatọ Boris Johnson emeela njem gaa mba Ukraine onye isi ala Ukraine bụ Volodymyr Zelensky pụtara zute ya nke a na-abịa dịka onye isi ala Zelensky kpọrọ ya oku ka ọ bịa nke o kwuru na ọ bụ ezigbo ugwu dịrị ya njem a so okwu ọhụrụ na-adapụta n'isi Johnson nke a na-enyo akụnụba ya na mba Britain ebubo ọhụrụ pụtara na nso nso a na-ekwu na onye isi oche BBC bụ Richard Sharp nyere Johnson aka inweta ego mbite n'aka otu ụlọ akụ mgbe ọ ka bụ prime minista nke a bụ tupu gọọmenti ahọpụta Sharp dịka onye isi oche BBC dịka Johnson mere njem a o kwughị okwu ọbụla banyere ebubo ndị a na-adapụta akụkọ nke asaa enweghị ụmụ akwụkwọ ụmụ nwaanyị awakporo ma metọọ n'ike ọ bụ ụlọ akwụkwọ mahadum Unizik na-ekwu nke a ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe nke dị n'Ọka Anambra steeti ekwuola na akụkọ na-ekwu na awakporo ma metọọ ụmụ akwụkwọ ụmụ nwaanyị 9 n'ike bụ asị ha kwuru nke a n'akwụkwọ ozi nke ọnụ na-ekwuru mahadum ahụ bụ Chika GN wepụtara n'ụbọchị Satọde akwụkwọ ozi ahụ kwuru sị ọ bụ eziokwu na emeela ụfọdụ izu ohi na mpaghara Ifite bụ ebe ụfọdụ ụmụ akwụkwọ anyị bi mana nnyocha anyị mere gosiri na akụkọ mwakpo na mmetọ ụmụ akwụkwọ abụghị eziokwu kwuru na mahadum Unizik na ndị isi ọrụ nchekwa dị iche iche nwere ọgbakọ n'ọdị nso nso a ebe ha nọrọ kpaa maka ọnọdụ nchekwa na okirikiri ụlọ akwụkwọ ahụ na etu a ga-esi mee ka ọ dị mma akụkọ nke isii nke ya ma etinyela ọnụ n'okwu oche azụ PDP nyere Chimaroke ọnụ na-ekwuru otu na-ahụ maka achụmnta vootu ekwuola na oche azụ PDP nyere sinetọ Chimaroke enweghị uru ọ ga-abara pati ha ma ọlị nke ya ma ọ kwuru nke a n'akara igwe mkparịta ụka Twitter ọ sịrị na PDP na-akpọ ọnụ n'ala n'etiti mbọ achụmnta vootu ọ sịrị n'okwu ya egbumoge inye oche azụ enweghị ihe ọ pụtara n'oge a anọ na ya n'ihi na iwu pati kwuru na ọ ka nọ n'egwu ndị na-azọ ọkwa ntụliaka nke butere nke a bụ nnupụ isi ihe iwu kwuru PDP nyere Chimaroke Nnamali oche azụ ụbọchị Fraịde n'ihi ihe ha kpọrọ agwa megidere pati ha akụkọ nke ise ọ dịghị mfe ịhọrọ ndị ga-esonye na asọrọmpi egwu bọọlụ ọ bụ Joseph Pesiro kwuru nke a onye isi na-achịkọba ndị otu egwu bọọlụ Super Eagles nke ala anyị aha ya bụ Joseph Pesiro ekwuola na-enweghị ihere ọbụla na ọ fịara ahụ ịhọpụta ndị ga-anọrọ isonye n'egwu bọọlụ ndị ga-akụchitere mba Naịjirịa bọọlụ maka na ala anyị bụ Naịjirịa jupụtara na ndị maara egwu bọọlụ agba ya bụ nwa amadi si mba Portugal nọrọ na mba England
ebe o lere ụmụafọ Naịjirịa na-agba bọọlụ ma jiri ohere ahụ wee leruo anya ma ọ ga-esite ebe ahụ họrọ ụfọdụ n'ime ha nwere ike isonye na ndị ga-agbachitere ala Naịjirịa bọọlụ. O kwuru na ọtụtụ ndị maara ihe ekwe na-akụ n'egwu bọọlụ dịka Eberechi Eze, Michael Olise, Folarin Balogun, Kani Chukwuemeka nakwa imirikiti imi ndị ọzọ bụ ụmụafọ Naịjirịa nwere ihe a chọrọ n'isonyere ndị ga-agbachitere ala Naịjirịa bọọlụ. Akụkọ nke anọ, ndị otu IPOB amachiela nwanne nwoke Nnamdi Kalu. Kingsley Kalu bụ nwanne nwoke nke obere Nnamdi Kalu abụrụla onye amachiri amachi n'isonye n'ihe ọbụla gbasara IPOB dịka onye isi nchịkọba ha nọ na mba Germany gbaa gburugburu. Aha ya bụ Collins Chinedu siri depụta na akụkọ ndị otu a kesara. O kwuru sị na ya bụ Kingsley Kalu ka a na-ebo ebubo na ọ na-etinye aka n'ihe na-ebutere IPOB ọgbata uhie. Ọ gakwara n'ihu wee kwuo sị na ya bụ nwa amadi na-ahụta onwe ya dịka onye karịrị iwu IPOB site n'ịnụpụ isi n'ihe iwu ha kwuru. Ha gakwara n'ihu gaa mee mkpesa maka ya bụ nwa amadi n'aka German Criminal Police wee kwuo na ọ na-akpazi agwa eze onye agwala m ka a ga-asị na iyi ọrụ nke IPOB duru ya agbasaghị ya. Akụkọ nke atọ, ndị otu ọrụ ihe gbasara ụgbọelu akwụsịla abụbụ ọrụ nke otu ụlọ ọrụ ihe gbasara njem ụgbọelu dị n'aka bụ nke a kpọrọ National Union of Air Transport Employees na Air Transport Services Senior Staff Association of Nigeria abịala n'isi njedebe. Mfegharị ụgbọelu site na mba Lagos na Abuja gaa mba ofesi nọrọ n'ụbọchị Mọnde abalị 23 kpụọ afọ n'ala mgbe ndị otu a kpara abụbụ ọrụ maka ịtụnyere ha ego n'ụgwọ ọnwa ha bụ nke ha na-esi ọnwụ na a ga-eme. Ọtụtụ ndị na-eme njem bụ ndị nwetara onwe ha n'ọnọdụ jebe adịghị mma laba adịghị mma mgbe a kagburu mfegharị ụgbọelu gaa mba ofesi. Otu onye isi ya bụ ndị otu akpọrọ Aviation Workers pụtara ihe wee kwuo na ya bụ abụbụ ọrụ akwụsịla site na ntụgharị uche ha na ndị gọọmenti na-atụgharị gbasara itinyere ha ego n'ụgwọ ọnwa. Akụkọ nke abụọ, mahadum Calabar ewepụla onye isi dipatmentị n'ọnọdụ ya. Otu onye isi ngalaba mahadum akpọrọ Department of Pharmacology aha ya bụ Sylvester Ohadoma abụrụla onye ewepụrụ n'ọnọdụ ya dịka onye isi dipatment. Ya bụ mwepụ ewepụrụ nwa amadi a site na mkparamagwa ya dịka a na-ahụ ya dịka agada gbachiri ụzọ. Ọ na-akpaso ụmụ akwụkwọ agwa site n'ịnara ha ego na-ekwesịghị ekwesị tupu ha esonye n'ime ihe ọmụmụ nke akpọrọ practical. Ndị isi ya bụ ụlọ akwụkwọ amaala ọkwa ya bụ akparamagwa nke nwoke ahụ ọtụtụ ugboro mana ọ chọghị ịgbanwe. Onye isi ngalaba ndebanye aha na ya bụ ụlọ akwụkwọ aha ya bụ Gabriel Egbe nọrọ n'ụbọchị Mọnde abalị 23 nke ọnwa Jenụwarị kwuo na ewepụrụ Sylvester maka agwa ruru unyi ịnapụ ụmụ akwụkwọ ego bụ nke mahadum na-akwadoghị ma ọlị. Egbe kwuru sị na ndị isi kpebiri iwepụ ya site na njikere ha dị ikpochapụ agwa ọjọọ ọbụla na ya bụ mahadum. Akụkọ nke mbụ, ọtụtụ ụmụafọ ala anyị akatọọla ogbugbu egburu otu onye isi oche ọchịchị ime obodo na steeti Imo dịka ndị oji egbe tọrọ gbuo ma bere isi onye ndu ọchịchị Idatọ North na steeti Imo aha ya bụ Chris Ohizu. Ụmụafọ ala anyị agaala n'ihu wee katọọ ya bụ ogbugbu maka nkwafu ọbara n'ala Igbo. A nọrọ n'ụbọchị Fraịde abalị 20 nke ọnwa Jenụwarị afọ 2023 tọrọ ya bụ onye a na-ekwu okwu ya na mmadụ abụọ ndị ọzọ n'obodo ya bụ Imoke nke dị na arụ ndị izu ọgụ ma gbakwa ebe obibi ya ọkụ. Ka emechara ya bụ ndị uwe ojii wepụtara ihe eserese onyonyo ebe ebepụrụ ya isi. Ya mere ọtụtụ ụmụafọ ala anyị ndị ọnụ na-eru n'okwu ji wee katọọ ya bụ ajọ omume wee kwuo ka onye ọbụla kpachapụrụ anya ya ọkachasị n'oge a na-akwụdebe mmemme ntuliaka ọchịchị n'oge na-adịghị anya. Ọhaneze ikwuribe ndị ọma njem ọnụ, ọ bụ otu a ka ọha anyị n'ọnụ n'akụkọ iri gbara elu bụ nke bịara gị site n'isi mbido TV. Ana m asị gị imeela maka ige ntị. Chetakwanụ na ihe ọbụla udo na-enye gị anyị ọgbaghara apụghị inye anyị ya ma ọlị. Ka emesịanụ.